My name is Ejike Eze, Dr. Ejike Eze, President of the Igbo Organization of New England. Today is August 30th, 2014, and today we're celebrating the first true Igbo Day. Since it is Igbo Day, I'm going to say the rest of this in Igbo. Aibu ndi Igbo. And tata ka anyị na-eme mmemme IG wee na-asị egosi ọhaneze, egosi ụwa niile na aibu ndị Igbo. Mba dị iche iche ga-ebute egwu ha pụta n'ọgbọ taa gosi ebe ha si na ka omenala na ọdịnala ha si wee dị. Ya ihe anyị na-eme taa bụ igosi ụmụ anyị ndị na-eso anyị n'azụ ka omenala ndị Igbo dị. Onye ha ji obi aṅụrị eme, anyị na-atụ anya na ọha ga-eme na-aga n'ihu. Ndị mmadụ dị iche iche si ebe dịgasị iche iche wee bịa n'ala anyị taa. Anyị na-atụ anya na ndị obi siri unu mezisi aka unu si emezi na-egosi ụwa niile na ndị Igbo nwere ka ha ji wee bili. Omenka na-ekene gị na-asị gị jidesi ike n'ọlụ ọnwa ị na-alụlụ ndị Igbo. Ndewo.